What be your name? Fine. Fine waiting. Aja. Fine Aja. Where your wife dey? The house. The house. If you don't leave do it today, you go still do the thing, abi no go do am again. I can't. Your wife know say they do this now, abi your wife no know. Who among your friend? Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka kparala otu nwa afọ Igbo bụ onye na-azụ ahịa irepụ akwụkwọ ego adịgboroja bụ nke ama dịka counterfeit n'olu bekee. Nke a mere n'obodo Festac nke nọ na steeti Lagos, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị jidere ya na-agba ya ajụjụ ọnụ. Dịka o siri kwuo, a sị na azụmahịa nke ya ma anya ya nke ọma bụ ire akpụkpọ ụkwụ, mana ọ bụ ihe isi ike bụ ihe bubere ya n'ịzụ ya bụ aja ahịa nke akwụkwọ ego adịgboroja, dịka o kwuru sị na nwunye ya ka mụchapụrụ ụmụ ejima ọhụrụ. A sịla na Solex sị kama tere onyonyo ya. What be your name? Fine. Fine waiting. Aja. Fine Aja. Wetin you hold for your hand? Counter. No. Speak louder. Fake. Fake waiting. Money. How much is there? 1 or something thousand. 1 or something thousand. Wetin you do wey dey take cash you this night? I won't go back for PS. You want? I won't pay it. Point of correction. You won't pay it, abi you don't pay it. Okay, I won't pay it. How much the POS don do to your account? 90,000. 90,000. How go they come take cash you? Then I won't do another one. You want to do another one? Yes. Okay. Since where don't they do this business? Not today. Hmm? Today. You sure you say not today? Not today. Where you dey stay? I dey stay for White Sand. White Sand. Where be White Sand dey? The Sherry side. Wetin be your street name and your number of the house? Number 4. Number 4. Number 4. Afalabi. Number 4. Yes, I just passed there. Just park there. Where your wife dey? The house. The house. If you don't leave do it today, you go still do the thing, abi no go do am I again. can't. Your wife know say they do this now, abi your wife no know. Who among your friend? Nobody knows. Who they give you the money? Because now today I just start. Who they give you the money? Now one man, he just called me to give me the money. Eh? Now one man like that for my area. Eh? Yes. One man. Wetin be the man name? One man. Eh? One man. The green name is Sunday. Which contact 12 na get before him just give? You just see me today say, okay, give money, my help am pay it to PS. Na lie. You wey owe this money, you no know say na fake money. I never touch am before. Na that one go first me now sef. Because you may never face you. You know, if you tell me the truth, I go keep. You no tell me the truth. Something where you're not doing it. Wetin want me to do for you now? May the pardon me, forgive me. I will not do it again. I will not do it again. The way I am now, I'm not happy. I'm not even happy with myself. If you call your wife, may come meet you for where you dey now. My wife get two twins, very small. That's why they never even eat. He get twins. He see their picture. You know how many people when I don't do this thing? I never do. You know, if then any day we then catch thief go say you never do before now. Wetin you? Canter, fake money. Fake money. Fake money. Which business you dey do again? They say shoe business are the thing. That's your shoe business wey dey talk. I ask you your number of your shop for trade fair, you no say your number. The trade fair, then I sure they sell. I have the evidence on my phone. Okay. No problem. But after today, if we leave you, we will not see you for first stack again. If we see you for first stack again, wetin more do for you? Now first stack in the state. He say they stay for Sherry. No, it's a white sand. White Sand. Where for White Sand? Where for White Sand? Afolabi Street. Folabi. Yes.
Now if you come to do this thing, If he see you for here again, wetin mo do for you? Carry your money up. no 2 hand. If he see you for here again, wetin mo do you? Mo do wetin? Okay. No. He say person. Which kind of talk dey ask? he say- I don't call police o. He say person wey dey do, wey dey give you money, wetin call your name again? Sunday. Okay. Motor go down. No problem. ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ọ ga-adị anyị nọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso eburu anyị esonye ekelekwa gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na ka o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma igbo ndị ọma njem ọnụ igbo mụrụ oze mụ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu